Ndewono ndị be anyị, ekene m unu, daalụnụ. Igbo anyị abịa, Igbo Class World. Ndị be anyị bịa iwetara unu ozi ọma. Ọnwa egbuo ka alụrụ aka. Ndị be anyị, o meni yakata. Kedu nke na-emeni? Ọ bụkwa ọrụ na mba ofesi o, ya na agụmakwụkwọ na mba ofesi. Ndị be anyị, kedu nke ga-esie? Nwanne m, inwekwala akwụkwọ bakpalili a na-asịsị wetagasịa tupu i wee gabanya bọọlụ. Inwekwali ya? Ọ bụrụ na ị nwelie, ọ bụ gị ka a na-akpọ. Ọ bụkwadị na ị nwerie, nwanne m, ị ga-eje chọghalịa. Ịchọghalịcha weta tupu i wee bịa wee kwuba okwu ọlụ si na ị chọrọ ọlụ, maka na ya bụ akwụkwọ a na-eweta chekwa o bukwela ibu. Ọ dị ọkwa obele, nwanne m, ọ dị ọkwa obele. Ego sokwie ya na ụmụ ihe nya ị ga-emeche. Ị ga-eji ọgụgụ isi gị wee mecha. Ndị be anyị, asịkwazi ọzọ, ndị na-eweta ọlụ, maka na ọ bụrụ mụnwa na-eweta ọlụ. Asị maka m bịazie unu ori ụka, ọ bụkwa m na-eweta ọlụ nke m ji eweta akwụkwọ nọ na nnụchata ori ụka. M wee sị ka m bịakwa wee zụnye unu ori ụka. Ndị be anyị, asịkwa na ndị nwa na-eweta ọlụ si na-ego one o. Asịkwa nọ nde iri na atọ. Ụmụnne, asịkwazịa nke ọzọ wee sịkwazịa gịnị? Ọ sịkwa na nke ya na onwe ya bụ nde one. Nde iri na anọ. Ndị be anyị, ọ bụrụ obere ihe o. Ọ dịkwa egwu. Anaghị ekwu na-asị o. Ọ bụrụ na ị chọrọ ya, mee ka anyị mata. Ịnụkwala asụsụ anyị. Asụsụ dị mkpa nke ukwuu. Inwe ike idekwela anyị n'Igbo. Ọ bụrụ na ị mara nde niile anyị na-akpọ afa ma asụsụ anyị na-asụ, ị ga-eje kpọọ onye nkụzi Igbo, kwụọ onye ụgwọ, ọ tapịalụ gị ya. Maọbụ ị gakwuru onye nkụzi Igbo gboo gị, isi anya kụzikweli gị Igbo ahụ ka ịmụta ya. Ya bụ ndị be anyị, ihe ị ga-emezi bụ ihe ajụkwa mama gị ma ọ papa gị fa akụzikweli gị ọzọ, i wee mụta ya. Ịdịkwanụ ka nwaafọ Igbo, na ọ na-adị mma mmadụ ịdị ka nwaafọ Igbo. Asụsụ bakwanụ n'ụlọ nke ukwuu ahụ, maka na nke ikpeazụ a, o nwezikwa ihe nke ị ga-eme asị na oge agbajikwa enu n'oge agbaji. O nwere ihe nke ị ga-ekwu asịkwa na ụzọ emebichakwa na ụzọ emechisikwa. Mana asụsụ bakwa n'ụlọ nke ukwu. Ụmụnne, ya bụ ịmụọ nwa kụzielu nwa gị Igbo. Ịmụọ nwa kụzielu nwa gị asụsụ obodo fa. Ọ na-adịkwa mkpa nke ukwuu a. Anyị bụkwa ndị Igbo Class World, ndị na-ewetelu unu asụsụ omenala Igbo na azụmahịa. Kedu nke ị chọrọ? Ma njikọ di na nwunye a na-akpọ matchmaker. Nke ọbụla ị chọkwala, anyị ga-emekwe ka olu oge aka. Ị chọrọ ịbata n'igbo ozi anyị ka anyị na gị kpakọrịta ụka? Ị chọrọ ya? Ihe anyị na-ewetelu unu bụ ozi ọma akụ mmiri n'ihu akwụkwọ. Ọ bụkwa ofu ihe ahụ ka anyị ga-akwakwa gị n'ime igbo ozi. Ya bụ anyị na-ekwu ụcha ntị na-edetu ya bụ ọkwa ikesi enye na n'ebe ị na-ekesa ihe. Ị ga-abụ ịchọ ọnya ijekwe gekwe ntị ebe ahụ. Ya bụ ụmụnne, gosi na anyị akara ịfụnanya. Gosi na anyị akara ịfụnanya. Kesaa na ozi ọma anyị a. Kesaa ozi ọma anyị a. Ya bụ anyị na-ekwukwa unu anụgo n'elu. Asịkwazịa na ndị na-agụkwa akwụkwọ, o nwekwere nke unu nwekwere nke ego one bụkwa nke unu. Nke unu bụkwa nde iteghete, nde itoolu, nde itenaanị. Ụmụnne, unu na-aghọta ya? Igbo na-asụ Igbo, ọ bụ ya ka a na-akpọ Igbo bụ Igbo. Ya bụ ọ bụkwa na ịghọtara ihe a na-agwa gị, ị ga-abịa bido akwụkwọ n'Igbo Class World. Anyị nwere ndị nkụzi anyị ga-enyekwa gị, gaa na-akụzili gị ihe ka ịdịkwa ka nwaafọ Igbo. Nwanne m, ịbụkwa onye Igbo, ị mara asụ Igbo, anyị amakwa ihe a ga-akpọ gị ịka bụzikwa onye Igbo. Ụmụnne, asụsụ bara uru nke ukwuu. Ị ga-asụ be gị mbụ, a na-akpụ ya mother tongue. Ịsụcha anya mbụ, ị na-aga akwụkwọ. Ị ga-amụta n'oyibo n'ụlọ akwụkwọ, ya bụ bekee ọjọ kata nji. Ị ga-amụta oyibo n'ụlọ akwụkwọ, buru ụzọ sụọ asụsụ eji mara gị, asụsụ nne na nna gị. Buru ụzọ sụọ anya ma mafe gị oke tupu i wee gaba na nke a na-akpọ second language, ya bụ bekee. Ndị be anyị, bụọ na ụmụ ụlọ afọ Igbo. Afọ
afọ onye na-edue, afọ onye na-echekwebie. Ọ bara uru nke ukwuu ahụ. Ndị China fa na-abụ ụkwa afa na-abụ Li Chinkong fancha afa befa ma India, mana fa na-alụ ncha n'aka. Fa maala ihe, fa ji asụsụ fa kpọrọ ihe, fa fụrụ asụsụ fa n'anya nke ukwuu. Ọ bụ ya ka fa ji aga n'iru. Ụwa niile a na-akwanyere fa ugwu. Ndị be anyị, ọ bụrụ obere ihe na-emekwa, unu echefukwe na asụsụ eji mara unu. Onye ọbụla melie kpọkwala onwe ya asị, onwe gị ejuru gị afọ. Ọ dịzịa ka ibe iti ndị Igbo, ọ dịzịa ka o nwekwe ka ọ dị na onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo ada anụ Igbo anụ, ọda asụ asụ. Ụmụnne, gekwenụ ntị n'ihe a na-ekwu. Unu emekwana ya wee kpofee nye osi na ntị nke aba osi na nke a pụọ. Ọ bakwala ulu nke ukwuu. Ndị be anyị, ya bụ anyị wetara unu ọrụ na mba ofesi, azụmahịa na mba ofesi. Unu ghọta anyị na onye ọbụla chọrọ ịbata n'Igbo ozi ma ọ na WhatsApp, ị ga-ebu ụzọ jee subscribe ụlọ anyị na YouTube anyị, maka ọ bụ ozi ọma akụrụ mmiri ka anyị na-eweta ebe a. Anyị na-eweta ebe a, mana onwe ndị ada aghọtasị ọfụma ma a na-ekwu ebe a. Ọ bụkwa ofu ihe ahụ ka anyị na-agwa gị. Anyị na-ewetakwa ọlụ nke anyị ji eweta agụmakwụkwọ, mana okwu ndụmọdụ ya bụ alụ ka ịga ọfụma, ka ụkwụ ghara ịkpọ gị, ka ị ghara ijegheri ụkwụ, ka ị ghara ịdajọghari, ka ọ gazielu gị. Ọ bụ alụ. Ya bụ ịchọzi ịbata ka ịnụzie alụ ọfụma, ije subscribe ụlọ anyị, screenshot o wetara anyị. Ọ bụrụ na ị chọziri and screenshot ahụ bụ n'efu, ọ bụzi na ị chọrọ mme nke ahụ, ihe ị ga-emezi bụ ịkwụ anyị consultation fee. Anyị na-ga-enwe ike kparịta ụbụbọ, ịkwụzi anyị consultation fee. Ma ọ bụrụ na ị chọrọ nke mme, subscription abụ n'efu. Ya bụ ị ga-ewezi n'ofu. Ụmụnne, unu ghọtakwa anyị o. Unu mana asị na dị ochi ada akọcha ihe ọfụrụ n'elu nkwụ, maka na ihe dị aṅa abịazịa kịta a na-ekwuzikwa, a na-atazikwa anyị ụta, a na-asịzikwa na ogbe na-agbajisi, na ogbe na-agbajisi, na ogbe na-agbajisi, na ogbe na-agbajisi. Ya bụ dinta ada akọcha ihe ọfụrụ. Ọ bụkwa maka anyị rapụgodi okwu ka anyị kwupụta maka nke a na-agbanarị anyị. Ya bụ ọrụ na mba ofesi. Ị ga-eji akwụkwọ gị tupu ị bịa kwuo na ị chọrọ ọrụ. Ị ga-eji akwụkwọ gị niile. Ọ bụkwara ibu, o rukwara 8, mana ọ bụrụ na ị wetego ihe dịka 6, you are good to go. Mana ị ga-eweta puku ya ozuo ezu tupu ị na-aga. Ndị na-anọ na-agụ akwụkwọ oredi, ndị na-agụ akwụkwọ oredi, a na-akpọkwa unu nke unu bụ nde 9 ka unu ga-akwụ. Mana ndị si be anyị abịa, ọ bụ nde 12, nde 13, nde 13. Ọ bụ ihe asịkwa afa na fa na-ewe. Ya bụ onye nke ọzọ sikwa na nde 14, nde 14. Jeni chọọ onye nkụzi Igbo ka ọ kọwalụ unu asụsụ Igbo a na-asụ, maka o kwere anyị ghọta na ọtụtụ ndị Igbo amazi aghọta Igbo. Ọ bụla ihe jọrọ njọ, obi adịọkwa m mma maka ya. Unu ga-ejekwa mụọ Igbo. Jeni n'Igbo Class World ka unu dee edemede n'ime mbọs maọbụ na WhatsApp, ka unu si na unu chọọ ịmụ Igbo. Onye ụmụ ya amara asụ Igbo, onye amara asụ Igbo, ụmụnne, ọ bụzikwa nwafọ Igbo ka a ga-akpị. Onye ahụ esigokwa na onye Igbo pụọ. O sigo na onye Igbo pụọ. Ọ bụ na asị, ọ bụ ọkwa asị. Ka emesịa na ndị be anyị, ka ọ dị n'oge ọzọ.